na-abata n'enyi na-asị ma ya enyi kente enyi ọ dịka sị na-abata n'enyi enyi na-aga na isi n'azụ enyi na-aga na isi n'azụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ onye a na-eje ọjọ gbọgbọgbọ ngwọ anyị na-abịa gbọgbọgbọ ngwọ ama na-abịa ọjọ gbọgbọgbọ ngwọ dọkịta abịa ọjọ gbọgbọgbọ ngwọ onye Igbo bịa ọjọ gbọgbọgbọ ngwọ ọba ata abịa ọjọ gbọgbọgbọ ngwọ onye ka o yi ekwezi gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ obi ndị ofu nọsị ya wee kpọọ ya gbọgbọgbọ ngwọ eze gbọgbọgbọ ngwọ kpọnya kpọnye kpọnwe ndị ọzọ gbọgbọgbọ bịa ndo gbọgbọ abịa ndo enyi ọha ya ọjọ nke na-abịa ndo ya chọkwa ụmụnne niile gbọgbọgbọ ngwọ onye ga-eso ọgbọ na-alụ nwa gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ ọ na-adịkwa n'ụma n'ọkụkọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ onye isi gbọgbọgbọ ụmụaka gbọgbọgbọ ngwọ na-asị ma ya bụ enyi chebe enyi ọ dịkasị na-apụta m enyi agwa enyi ga-abụ isi oche agwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isi n'azụ enyi na-aga na isi n'azụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ oge enyi ekwu ife a niile gbọgbọgbọ ngwọ mbe na onwe ya ejego okwu ya nwatakịrị gbọgbọgbọ ngwọ asụọ ya okwu elu a gbọgbọgbọ ngwọ n'anya ị ga-afụ n'ala okwu ọ nwere nwata ogbu onyonyo die wee na-ebe akwa ọgọ na-etiri egwu Ọsadebe ebezina lọlọ ebezina cry no more anyị na-ekele ndị na-akwado ya n'azụ ha Dr. Eze na ndị otu ya bọọdụ wee bịa okwu agwara nwata bụ mmadụ okwu agwara nwata bụ mmadụ ife mere anyị ebela okwu agwara nwata odogwu jeje gị nke ọma aije odogwu
Mas deve não ter que